Viewers all over the world, as you already know my name, Ogbuefi Eze-Ana Ugochitubelu na Oraifite. Abịakwa n'ụbọchị tata n'oge philosophy and life. Philosophy and life bụ oge anyị ji akụziri ọtụtụ ihe, mara ihe na-eme na ndụ. Ihe nwetara okịta abụọ ka ihe dị iche iche na-eme na agbụrụ dị iche iche na Afrịka. Na ihe ndị ọbụla ji ka ibefa. Nkwu dị na mba na-egere mba nni. And gwakwazie gị skills ndị na-eme ihe ha ji wee bụrụ ọkaibe. Ihe gosikwara na ihe ya ama ihe training nwere ike imere mmadụ. Ihe na-train over time become part of you, and it will be doing it at ease. Yes, ọ ya ka ndị Igbo na-atụrụ na o nwere iwe a na-atụrụ mgbe anyị dị n'ụmụaka sị na ihe a mụrụ amụ ka ihe a gwọrọ agwọ. O nwere mgbe ị ga-practice many things over and over a time, you become perfect. Ugochitubelu, you know, yes, Ugochitubelu from China will tell you they are very scared of somebody now practice one thing over and over times. No doubt are very dangerous and skillful. You hear about that particular thing all perfect in the you can see that on earth, and the human practice will over time. Thank you.